Onyeoma Bishop abịa o. Onyenwe ubi ekpolu ekpolu. Onyenwe ubi ekpolu ekpolu. Bishop abịakwa n'ọzọ. Onyenwe ubi ekpolu ekpolu. Maka na onye nwe ife nwe ife. Bishop abịakwa n'ọzọ. A na-esute ibe bongo. Onyenwe ubi ekpolu ekpolu. Maka na agbalụsịa ngene kuru ngene. Bishop abịakwa n'ọzọ. Ife onye ga-abụ ka ọ ga-abụ n'elu nwa nka ya. Onyenwe ubi ekpolu ekpolu. Ekwusi ekpata mkpata wụsa na onye nwe ubi ekpolu ekpolu. Onye nwe ubi ekpolu ekpolu. Maka na onye ubi eruru ya racha ubenụ. Okwe kwụsịrị iwe ṅụọ iyi. Na onye nwe ife nwe ife. Na mmiri nwere ebe ọ na-atọ. Ife nwekwanụ ndụ nwe ya. Wow, wow. Ife ọ bụ na iso nwelụ n'elu ụwa anyị nọ n'ime. Emebe nghasa anyị na-ekpoko ekpoko. Na nke mụ bụ nke mụ. Nke anyị bụ nke anyị. Onye nwe nke ya magakwanụ. Bishop enwego nke ya n'egwu nwa bụ nke m. Onye nwe ubi ekpolu ekpolu. Onyenwe ubi ekpolu ekpolu. Bishop abịakwa n'ọzọ. Onyenwe ubi ekpolu ekpolu. Maka na onye nwe ife nwe ife. Bishop abịakwa n'ọzọ. Ọkwa mụọ nwa n'ụtụtụ. Nwa mụrụ wee dịrị ndụ. Ọ dịka ọma nteto. Emeketa nwata zaba anyị ya. Ị na-eni ya ọ na-ene gị anya. Ịmụ amụ nwata mụrụ ya. Ịchị ọchị nwata achị ya nke ya. Mana ọmụ nwa na-abịa ịtọ. Na nwa mụrụ ya dozie ọdụ. Ọdọsi ọdụ. Ọgbebe igbe. Ọgbesi igbe. Ọkwụlụ ile. Na so ije. Asị na otu onye nwe ọkụkọ. Mana ọra nwezi onu ya nụ. Ọkwụsị ọdụ jebe ije. O jesi ije ọgbaba ọsọ. Jebe ozi nsogbu ubi ọgbapụ ọsọ ndị ya. Bishop nọ mụ nọ na-ekwu. Iji ụwa sie ike. Onye bịara ụwa zọba onwe ya. Maka na nwata chọba nke ọbụla ajọ nwa. Obodo kwuru ka ekwu na ọ bụ mmadụ na-eme ya. Obodo na-aga aga n'ọkwa mmadụ na-eme ya. Mana nke ọ bụ na onye na-eme ezi oyi ejidekwa ọfọ. Ndị ike nọ n'ọgbọ. Ndị ji aka na-abụ okpoto ego kpọrọ ọkpa wee gbakọta ego. Ọdụ ụgwa n'izi. Maka na ego abụrụ onye chọọ nwee. Ejiri iwe arụ ụfọdụ gị. Maka na nwata nwaanyị ruo oge agbọghọ. O bido mebe ngaranụ. Ụmụ okorobịa na-abatanụ. Ụfọdụ si n'iru na-abịa. Ụfọdụ sizi azụ nọ. Weru na-abịakwa. Mana abatasịa. Na onye mere ego isi nwaanyị. Onye ahụ ka anyị ga-akpọ ọgọ. Na onye ahụ ekporukwa ekporu. Ndị agafe agbasasịa. Onye nwe ubi ekpolu ekpolu. Onyenwe ubi ekpolu ekpolu. Maka na onye nwe ife nwe ife. Bishop abịakwa n'ọzọ. A na-esute ibe bongo. Onyenwe ubi ekpolu ekpolu. Maka na agbalụsịa ngene kuru ngene. Bishop abịakwa n'ọzọ. Mgbe m na-ebido egwu. Ụfọdụ uche na m ga-ana n'iyi o. Ụfọdụ chekwasie na anyị ga-ata mmiri. Ma rofuzie na onye nwe ubi ga-ekporu ekporu. Ụfọdụ chọrọ ka akpuchie m. Ka anụmago Chukwu na nọọsụ fa chacha. Na ọma nkwe omume. Ndị iro chọrọ ka akpachie m. Ka ayọ ndọ Chukwu na nọọsụ fa chacha. Ụfọdụ jere Igbo.
ebe ụfọdụ jesiri orunu ka mechie egwu manụ mana Chukwunna jụrụ ajụnụ Bishop na egwu ka na-emekwa Bishop na egwu na-eme egwu ọma aka m ji bi ụwa Bishop na egwu na-eme akara ji bụ ụwa bụ egwu Bishop na egwu na-eme egwu aka Chukwu ji gọzie m Bishop na egwu na-eme ya bụ egwu ka o ji chọọ m mma Bishop na egwu na-eme ụmụ ụwa onye azọ na ya azọ Bishop na egwu na-eme Bishop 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 na egwu na-eme Bishop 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 na egwu na-eme Bishop tibekwu Bishop na egwu na-eme maka na onye nwe ubi ekpolu ekpolu Bishop na egwu na-eme Achebe aka ugobe anyị aka ugo eze nke dị n'Ojiriba n'ukwu gọọmenti na Enugu steeti obodo Onyeoma Bishop si wee bịa ụwa anyị na-ekene ndị obodo ji wee birinụ ndị ọganihu obodo na-adị mmanụ His Royal Highness Igwe CY Arize Igwe eze n'obe nke ịtọnụ igwe ka o buru ụzọ n'aka ugo eze ukwu Onyeoma Bishop si na ọ ga-adịrị gị mmanụ anyị wee na-ekenezinụ Igwe Christian Nwadịagụnụ igwe gburugburu ọ ga-adịrị gị mmanụ anyị wee jebezie ezi na-ese ka anyị kenezie igwe ndị igwe His Royal Highness Igwe Mike Mberedọgụ eze bi n'ugwu Igwe Obibi Kingdom Onyeoma Bishop si na ọ ga-adịrị gị mmanụ kedụzi maka Chief Joseph Onwegwu Onowu Agụge eze ugwu Onyeoma Bishop si na ị ga-adị ka nkanụ anyị wee kpọbazienụ Honorable Engineer Anayo Onwegwu Andis Construction Company Nigeria Limited omeihe ugwu nke be anyị nụ Ebube Enugu steeti Chief Engineer Anayo Onwegwu ya na-ekwuchite ọnụ anyị nụ na Federal House of Rep Abuja ana nri na ọgwụ n'Ojiriba Local Government ọ natara dike mma n'Enugu steeti ya bụ House of Rep Onyeoma Bishop si na ị ga-adị Chief Engineer Anayo Onwegwu Onyeoma Bishop na-ekene gị na moto ikwere mụ na ndị egwu m na nkwa Engineer itigwe mkpọ na mmiri osimiri Joda kewanụ Engineer Anayo Onwegwu jisi ike na ọ ga-adịrị gị mma anyị wee na-ekene Honorable Councilor Chibụzọ Godwin Umez omeihe jide ọfọnụ ezigbote nwanne Bishop ọ ga-adịrị gị mma anyị wee na-ekenezinụ Chief Chidi Anekwe na ụmụ di m aka ugo eze be anyị nụ akụzi na Chi1 na Dublin kenelu m Oliakụ gị nụ Amaka na-ekwe Ada dị ọra mma 1 na Dublin ezigbote nwunye akụzi na Chi kedụ maka Chief Kennedy Ekekwe Major Kashi ọkasị akasị Major ọga ndị ọga odegwu bara uru na Abuja nụ Kennedy Ekekwe Onyeoma Bishop na-ekene unu anyị wee na-ekenezinụ Mr. Okwu dịrị ife mere m CEO Nokochi Investment Company Nigeria Limited Vice President General nke ndị Igbo Community Association na Zamfara State
anyị wee na-ekelezikwa Chief Emeka Ọfọka ọkarume ọkasị ọkasị akasị azụwaju ndị Igbo na bida. Chief Emeka Ọfọka ya bụ current chairman ụmụ Chimere Amagu Akpụgeze. Ọkasị na ọ ga-adịrị gị mma o. Ntị ọ dịkwa anyị abịa o. Ife mmadụ ga-abụ n'ụwa na ọ dị Chukwu n'aka. Ọ dị Chukwu n'aka. Ife mmadụ ga-abụ n'ụwa na ọ dị Chukwu n'aka. Ọ dị Chukwu n'aka. Akara ji bụ ụwa bụ egwu. Ọ dị Chukwu n'aka. A na-ekwu ekwu a na-eme eme. Ọ dị Chukwu n'aka. Emebe emebe amala odogbuo. Ọ dị Chukwu n'aka. Ndị ilo m nọ n'afụfụ. Ọ dị Chukwu n'aka. Iru n'iru ka anyị na-aga. Ọ dị Chukwu n'aka. Ịdaghachi azụ na ọ bụ njọ. Ọ dị Chukwu n'aka. Maka na ijele bụ nnukwu mmọnwụ. Ọ dị Chukwu n'aka. A na-ekwu ekwu a na-eme eme. Ọ dị Chukwu n'aka. Onyeoma bishọp abịaghị. Ọ dị Chukwu n'aka. Ịma na ọ dị Chukwu n'aka. Ọ dị Chukwu n'aka. Enu ụwa anyị nọ n'ime ihe onye achụ n'ụwa n'ike. Ụwa bụkwa nke Chukwu. Ife ọbụla ị na-eme n'ụwa na ọ dị Chukwu n'aka. Ị na-azụ afịa ọ dị Chukwu n'aka. Ị na-alụ ọrụ oyibo ọ dị Chukwu n'aka. Bishọp na-eti egwu si na chi wee bịa. Bishọp Bishọp akara ji bụ ụwa bụ egwu. Ọkwa chi na-eme eze n'elu ụwa anyị nọ n'ime ya. Ife ọbụla ị ga-abụ ọ dị Chukwu n'aka. Onye ji n'uwe m ọnụ enu ụwa na ọ bụ ọlịlị. Ụwa bụ ọlịlị onye nọsi anọwọ n'aba. Ife mmadụ ga-abụ n'ụwa na ọ dị Chukwu n'aka. Ọ dị Chukwu n'aka. Akara nji bụ ụwa bụ egwu. Ọ dị Chukwu n'aka. Egwu bụkwa akara aka m. Ọ dị Chukwu n'aka. Egwu ọma ka nji bi ụwa. Ọ dị Chukwu n'aka. Egwu aka Chukwu ji mee m ngọzi. Ọ dị Chukwu n'aka. Onye azọ n'ụwa azọ. Ọ dị Chukwu n'aka. Ọkwa Chukwu na-eme eze. Ọ dị Chukwu n'aka. Onye o mere o megie. Ọ dị Chukwu n'aka. Ịmakwa na ọ dị Chukwu n'aka. Ọ dị Chukwu n'aka. Anyị wee na-ekelezi Chief Obiora Okolie, Obiora oyi na gas, nwaji mma gbuo agụ, oke nwere na pai. Anyị wee na-ekelekwezi Chief Obiora Ọfọ, Obi Swiss, ubi akọrọ ego one of Akpụgeze. Kedụkwanụ maka ezigbo oyima Ekenora
omere ọra niile ọjị na-atọ anyị akpọwakwa ezi oyi anyị oke ọra the tabai nnukwute ọjị na-atọ Onyeoma bishọp sị na ọ ga-adịrị unu mma kedụkwanụ maka ezigbo oyi mụnụ Mr. Thank God Okafọ Ezugonne ya Atikura Robe Atikura Kefi Thank God Okafọ ya bụ chairman APU na Kefi branch kedụkwanụ maka ezi oyi anyị nụ Chief Ekene Akachukwu Onosoreze one of Kefi Chairman of Perfect Good Friends na Kefi ụdọkụdọ ụdọ eji eke egonu ịgbaka ịgba na-achị Ekene Akachukwu Onyeoma bishọp na-ekwuzinụ na a na-ekene aka na-eti ịgba a na-ekene onye na-agba agba na aka na-ekene kwu mgbada eji akụkụ a wee kwe ịgba maka na fanche na-alụkọ ọlụ isi kedụzi maka Mr. Chinosombeọnụ isi ngidi akpa ugo niile eze omeọgọ ndị mere ọgọ na akpa ugo eze rigo nnanụ Onyeoma bishọp si na ị ga-adị kedụzikwanụ maka Chief Emeka Anyene Ogbuefi Nnanyere Uche Managing Director Patmos Group of Company Nigeria Limited ọ ya dịrị gị mma ife mmadụ ga-abụ n'ụwa na ọ dị Chukwu n'aka ụwa onye dị n'ụwa n'ọnụ egwu bụkwa akara aka m egwu ọma ka nji bi ụwa egwu aka Chukwu ji mee m ngọzi onye azọ n'ụwa azọ ọgwa n'Chukwu na-emeze onye o mere o mebie ụmụrụ n'ọdụ Chukwu n'aka eze kunie eze kunie eze kunie